ga-enebanye anya n'ihe a na-akpọ ilu. Kwuo ilu. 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 Ngalaba one ka anyị nwere n'ilu? Abụọ. Ọzọ. Ngalaba one? Abụọ. Ilu bụ okwu amamihe. Ọtụtụ mgbe anyị sị na mmanụ ndị Igbo ji eri okwu. Mmanụ ndị Igbo ji eri okwu. Ma ejapịa mmanụ ndị Igbo ji eri okwu. Maka na iweta ilu, okwu ị na-ekwu atọ ụtọ. Ị na-ata sọsọ ji, ọ ya na-agafe n'akpịrị. Ị na-ata sọ ji isisi ji. Iwelie nnọọ isulie na mmiri ma ọ bụ ite anyị ụdị ahụ. Ọ ya gafe n'akpịrị gị. Mana isulie na mmanụ ome gịnị? Ọ dabaga, ọbụdaga. Nye ọ bụrụ na iweta ilu tinye n'okwu Igbo, ọ dị ka ji etilu mmanụ. Omenye o wee lọkọọ ịnụda gị ọtọ ụtọ. Ịnụda gị ome gịnị? Ịnụda gị ome gịnị? Anụrụ m unu gị ịnụda gị ome gịnị? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu bụ gịnị? Mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ okwu amamihe anyị na-etinye n'okwu. Ilu bụ okwu amamihe anyị na-ewebata n'okwu mgbe anyị na-asụ asụsụ Igbo. Ọ bụrụ na ị weta ilu wee tinye n'asụsụ ị na-asụ, o mee ihe ị na-ekwu ọtọ ụtọ. Then ọ bụrụ na ị na-ege okwu mmadụ na-ekwu, onye ahụ wee na-etinye ilu na ya, okwu ahụ ọ na-ekwu atọ ụtọ dịka mmanụ ji etinyere mmanụ ọtọ ụtọ. O mee gịnị? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu na-enwe nkọwa. Ọ na-enwe ilu bụ okwu dị omimi. Ọ bụ na ichebaga echiche ime ịghọta ihe bụ nkọwa ilu ahụ. Ịghọta ya kịta. Ọ bụ na mmadụ na-ekwu okwu ma ọ bụ na-ede edemede mana o tinyeghị ilu na ya, ọ dịka onye na-ata ji nkịtị, ji ọcha a na-etinyere mmanụ. Mana ọ bụrụ na mmadụ na-ekwu okwu wee tinye mmadụ dee edemede, i wee tinyesie ya ilu dị iche iche, tinyesie ya ilu dị iche iche, ọ dịka ji etinye gịnị? Mmanụ. Ị na-erizi ya ome gịnị? Ọ gbadaga, ọ na-atọ ụtọ. Kedu ọmụmaatụ anyị nwere? Ọmụmaatụ ilu anyị nwere. Nke mbụ bụ mmiri ọnụ ome gịnị? Ma ihe ọpụta. Ọ bụrụ na mana ụmụ nwaanyị amụrụ anyị maka ụmụ nwaanyị ya anyị kọrọkwa nwaamịrị ọnụ. Mana ọ bụrụ na nto na-anyụ nwaamịrị, Chibuike na-anyụ, fana abụ na-anyụ kị ọnụ ebe ọkwa ya na-agba ụfụfụ. Mana ọ bụrụ na Chibuike nyesi ya nke pụọ, nto obi anyụọ, ọ ya agbalịba ụfụfụ. Mana anyụkọ nwaamịrị ọnụ ọgba ụfụfụ, eziokwu gasị. Ma ihe okwu apụta. Ihe ọ pụtara bụ na emekọ ihe ọnụ ọ dị mfe. Asọrọ gị chere ka gị na chisi gị na-asọ nke oje nkọba nwaamịrị ọnụ n'ofu ebe. Ọ bụrụ ihe ilu ahụ pụta. Ilu ahụ ihe ọ na-achọ ịkọwalụ gị. Ọ bụrụ okwu nkịtị ahụ dị n'ilu ka anyị na-eji ama nghọta ya. Maka na ilu bụ okwu dị omimi. Ị na-aghọta ihe na-ekwu? Ilu bụ okwu dị omimi. Ihe ọ pụtara bụ na emekọ ihe ọnụ ọ dị mfe. Emekọ ihe ọnụ o mee gịnị? Ọ dị mfe. Anyụkọ nwaamịrị ọnụ ọ gbaa ụfụfụ, ka ihe ọ pụtara? Emekọ ihe ọnụ ọ dị mfe. Kọrọ onwe gị aka emekọ ihe ọnụ ọ dị mfe. Nke ọzọ, ntụtụ ka akpa ji eju. Ntụtụ ka akpa ji eme gịnị? Eju. Ilu maka ihe ọ na-atọlụ gị ahụ. Ọ bụrụ ntụtụ ka akpa ji eju, ntụtụ ofu ube kịta ntị na-akpa m, ntụtakwa ọzọ ntị na-akpa. Tupu ị malụ ntụtụ juo ube, ọ bụla ya. Mana nsị ibe abụ mkpụrụ ube ka o nwere ike mma eji ya wee akpa m atagbọlụchakwalụ m. Mana ntụta nke a bụ njidegodi ya, mfụkwa ọzọ ntụta tupu ị malụ akpa gị eme gịnị? Ma ihe ilu a na-akọwa n'anyị na obere ka eji eme ihe dị mfe. Ihe dị mfe na-eme ya obere. Ịtụtụ ofu ube, ịtụtakwa ọzọ, ịtụtakwa ọzọ, ịtụtakwa ọzọ. Imegide ịtụtụkọ juo akpa. Obere ka eji eme ihe dị mfe. Na-eme obere, ọ dị mfe ka ọ na ọ bụrụ ya. Ọ bụrụ ihe dị mfe, ihe hịara arụ. Obere ka eji eme ihe hịara arụ. Obere ka eji eme gịnị? Yanwa bụ ntụtụ ka akpa ji eju. Kwuo ntụtụ ka akpa ji eju. Ntụtụ ka akpa ji eju. Awa anaghị agba ọsọ ehihie n'efu. Ma ihe ọ pụtara n'ihe anaghị eme na nkịtị. Ife ọgwọ ka ọ na-agbabelu nnọọ na-eyivi anwụ na-acha ụdị awa na-agbaba ma ya agbabewu. Awa na-agbava otu mana ụmụ ihe na-achụ ya. Ịghọtago? Kedu mgbe awọ ji agafekarị? Oge mgbede ma ọ bụ n'ebe isi ụtụtụ. Mana otu ahụ na-eke ya ihu awọ ọma aka na-agba ọsọ. Ịma na ụmụ ihe na-achụ ya. Ịghọtago ilu a kịta? Ihe ọ pụtara bụ na ihe anaghị eme na nkịtị. Awa anaghị agba ọsọ ehihie n'efu. Kedu ihe ọ pụtara? Ihe anaghị eme na nkịtị. Ọzọ.
Ọzọ gwa gị na anyụkọ mamịrị ọnụ ọgba afụfụ pụtara. Kọrọ ya aka, kọrọ ya aka. Jide ebe a. Awa anaghị agbọsị ehihie n'efu, ihe anaghị eme na nkịtị. Ọzọkwa, ụkwa ruo oge ya ọ daa. Ụkwa dịrị n'elekọta ọrụ mgbe o ji wee ruo oge ya ịda. Ọ daa, o mee kpumyọm. Mụ na kụziri kpumyọm. Ọ bụ gịnị? Kpumyọm. Ụkwa ruo oge ya ọ daa. Ihe ọ pụtara bụ na ihe ruo oge ya ọ mee. Ịghọta gị eketa? Ihe ruo oge ya ọ mee. Kwuo ihe ruo oge ya ọ mee. Ihe ruo oge ya ọ mee. Ụkwa ruo oge ya ọ daa. Kedu ihe ọ pụtara? Ihe ruo oge ya ọ mee. Ọzọ. Ihe ruo oge ya ọ mee. Aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ma ihe ilu apụta. Aka aja aja. Ọ bụ na ibe gị na-akọ ugbo. Ndị bụ na-asị na ya chọọ dị ije ugbo, biko na anyị bụ ndị ọcha, anyị arụrụ ọrụ ugbo. Oluzie mgbe ibe gị ya na-ewetezi ihe n'ubi. Onweghị unu ya, kedu onye na-ekwu okwu? Oluzie mgbe anya na-ewezi ihe ubi ka a na-akpọ harvest, ndị ọzọ na-harvestizi ihe ha kụrụ n'ubi. Onwe ihe gị nwa ya enweta. Mana onye na-ije wee were aka ya wee jee lụchasịa ọrụ. Emesie ji ya bụ mee o nweta ji n'ubi. Ọ butere ya ọnụ mmanụ na-elitọrọ ji ka ọ bụrụ ya. Ọnụ onye zụọ akpụ ya abụọ ya garị eju ebe niile. Ọ na-eliwatị garị agba. Mana gị nwa na-ejere ọjọọ eme aka aja aja ihe afọ ọnụ mmanụ. Ịma ihe ilu apụta. Aka aja aja na-ebute ọnụ mmanụ ka ihe ọ dị ka ọ pụta. Wegodo uche gị pawa. Onye rụọ ịrụọ irie, ịrụọ ime gịnị? Ịrụọ ime gịnị? Ọ bụghị sọsọ na nri ka ilu a na-adị ire. Ọ bụ na ịgba mbọ inweta uru dị n'ịgba mbọ. Ịghọta gị eketa? Ọ bụ na ịgba mbọ inweta uru dị n'ịgba mbọ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ihe ọ pụtara bụ onye rụọ orie. Ihe ọ pụtara bụ gịnị? Mmiri dọ n'eju dọrọ nwa nkịta. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Kwa mgbe ọbụla ana m asị gị mmiri dọ n'eju dọrọ nwa nkịta. Gwa m na-ekwu ya mgbe ọbụla. Kedu ihe ọ pụtara? Ọsọsọ na-edeme ibe ka ọ dị. Miracle. Ibe ọba adịrị na-eche gị kwụghalị ya aka. SCOP. Ọ bụ na ime na ibe dịịlị gị ọ dị na-eche gị nwatịchalụ. Ibe dịịlị gị imezi ihe ọ mee gịnị? Ọ dịrị na-eche gị mgbe iji wee mesie ije eme ihe dịịlị gị. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Kedu ihe ọ pụtara? Ihe ị kwesịrị ime nọ na-eche gị. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Kedu ihe ọ pụtara? Ihe ị kwesịrị ime dọ na-eche gị. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Kwuo ya. Ọzọkwa, agadi nwaanyị daa ada ugboro abụọ. Ọgwọ ihe o bu n'ụkpa ọnụ. Ọ bụrụ kịta na agadi nwaanyị bụrụ ụkpa bụ nkata nya basket. Nyawa bụ ụkpa. O bulie n'isi n'aka ọ gaa ọda. Hịa, ọkwuitekwa. Ọ na-agakwa ọda. O ga-ene n'ife obu na-akwatu ya. Ka na ọ bụrụ ya. O ga-ene n'ife obu. Nya agadi nwaanyị daa ada abụọ. Ọgwọ ihe o bu n'ụkpa ọnụ. Ma ihe a pụtara. Ma ihe ọ pụtara. Ihe mekarịa achọ ihe kpatara ya. Ihe mekarịa achọ ihe kpatara ya. Ọ bụ na ihe mee gị mbụ, o mekwa gị ọzọ. Ihe asị mba ka m gbakọgodo ọnụ m ka m mara ihe kpatara ya. Agadi nwaanyị daa ada abụọ. Ọgwọ ihe obi n'ụkpa ọnụ. Ihe ọ pụtara bụ ihe mekarịa achọ ihe kpatara ya. Ihe ọ pụtara bụ gịnị? Ihe mekarịa achọ ihe kpatara ya. Nke ọma ịzatara ya. Ọzọ, were ehihie chọba ewu ojii. Ọ bụ na chi jie na-ayazi gị taa nsị miracle mee nwa ya chekonelu m ewu m abụ na-eji oji chi ejigo kpii ya chọta nwunye. Kedu mgbe ị kwesịrị iji wee chọọ ewu ojii? N'ehihie. Mana ị na-achụ ya anwụ na-eke ya chọta nwunye. Were ehihie chọwa ewu ojii. Kwuo ya. Ma ihe ọ pụtara eme ngwa emeghara ọdachi. Ihe ị kwesịrị ime iwelugbo mee ya. Ọ bụrụ mgbe ihe abụgabesielu wee mebie ibe ije emebie.
were ehihie chọba ewu ojii, eme ngwa ngwa emeghara ọdachi. Kwuo ya. Agbụsị gbaa otule ọmụlakọ. Ọ bụ na nnọrọ ebe a kịta agbụsị agba m. Ọ ka ite mesị ayiyi nọrụkwa ebe ahụ nnọ. Ebe m. Ọ bụla emesị ayiyi agbụsị agba m mo. Ayi. Gị nọrụkwa ebe ahụ ị nọ. Ọ nọrụkwa ebe ahụ ị nọ, o meghị gị n'ọzọ. Ọ gbapụ oyi ike gị ọzọ. Agbụsị gbaa otule otule amụlakọ. Otule ji ma ihe bụ otule. Otule bụ ike gị n'isi na ịmara ihe bụ otule. Nyawa bụ otule. Otule bụ ike gị. Agbụsị gbaa otule o mee gịnị? Ọkpọrọ akọ. Ihe ọ pụtara bụ na ihe mee mmadụ ọmụta ihe. Ihe mee mmadụ ọmụta ihe. Ihe ọ pụtara bụ gịnị? Ihe mee mmadụ ọmụta ihe. Agbụsị gbaa otule ọmụla akọ. Kedu ihe ọ pụtara? Ihe mee mmadụ